Oh, we toilet. I toilet. You know, I toilet. I don't want to do toilet. I toilet. Like you get so yeah. Ebe kọ́ náà kọ́ àbí kẹta. Okay, imagine drop and then get. Two drops, two times daily. Sọsọ kọ́ máa kọ́ ẹ̀ ọ̀nà ọkọ̀ ọkọ̀ kọ́ máa kọ́ mi. Ọ̀nà afẹ́ mi kékeré ọ̀fun mi náà gbọ́ ọ̀gá this side. Nke a kwa máa fẹ́. Náà nà mí àbò. Allergic conjunctivitis. So let me check inside the eye. Eh? Yeah, no, go, go. Very good. I get it more. Go, go, go. Very good. Ọ na-akpọ allergic conjunctivitis. Hmm? Ka enye gị ọgwụ ya kwụsị anyị. I get it more. Okay. Two drops. Three times daily. So ị ga-enyezi ọgwụ ndị ahụ niile ebe ebe. No need the glasses. Ị na-afụ those things very well. Anya gị dị clean even n'ime very well. Okay, I'll go very one. Thank you, sir. Yeah, that's still going on. Yeah. Yeah, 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 small boy. Small girl. Make him na. Get me down before Fada. Video all of them before they go. Yeah, video. But he did. He did video. Said these are people that came for health. Okay, let me go outside. Said these are people that came for eye health care. Some of them are other eye, death, other health. Body. Many of them. Okay, let me use my phone. He will still there. Mpịa gị aka otu a. Mpịa, mpịa, mpịa. Eh? Because I can see 2 tears.